Madam, you want a Gary? Gary, I'm not. Apple, one with apple. Look when he near and Guy, baby, lation, my wedding Yarika. Gary would the number one thing equal to Nerenga. Malan and that will be on a street. Eh? You will sugar and temper. You open the gate, huh? You open it. Oh, ihum na seso. Ihum na dada. Akwa baby na bakwa. Gisim ni na ge ho wanne gi na aba. Nchokwu ga akwa gisim na. Ndo shijide gi. Ko ge ha. Na ga akwa. Owu ya ki yeba. Ihoto wade. Ihoto wade. Ifilm ga jide gi. Owu gwal ha. Owu ko we ha. Ndo shimen na namya na emecham hu ha na nka han ya na dan ya otuna shi. Atagele. Dele na hi yeba. Owu ya ki yeba. Ukem kwụsị iti mkpu na. Oli hi na etiri mkpu. Wa bi ati mkpu. Oli hi na etiri mkpu. Fa bi ati ya. Onye no ka ị na-eti mgbe ya dị ka ị nyere m oke akwa ihe akwa kpara isi na inyere m mgbe wakọ onye tiga n'ime akpa bis echiche gram akwa gị wuru onye nwere akọ n'uche fego nye m akwa m na-eji aga event mana ịba nara nwanne ihe omere ihe ọjọọ gị gaga chụrụ ụbịam chụrụ family costis ọnụ were rejection nọ na family gị were enye m nrụgo onwe m gara echu hit nwede m so gbuo m ị na-ajụ mma event wa m gara agarukwere m ya agaru ozugbo m na-eru na gate ndị GSS wụ ndị bansa ha si n'ote some back. Somebody and you do when other be event. Injiri ibra na me. Injiri second and ocean na me. Because now I'm na event ngaga kanokwa nihu. Kem ga jeta 21st of April 2021. Na na ewinka. Ni he na he ebube chukwu okoli. Agu okoli kwan. Wo nwachi na emelo na London. Wi ya we sita okoli. Hey, aka Nwoma. Ada uli taubete esta wo nwanyi mo bi di e Nwoma Chineke kechote enwe ba na aso nwoke lotara nwanyi wu ihe na onye made mistake into marriage nke nwoke kwen made mistake into marriage ha abụọ nwere onwe hotel ha kapụrụ n'ime matrimony nọrọ ga nga ahụ na-amụsụ ụmụ gị hụ ụmụ nwanyi nọ mụrụ nwanyi mo bi di nwanyi ga wudi echeti oke na ala tawu ihe omega msomba mmiri ara gbo ya tam tuzi otem ga shatla lobe gipta nga na-eti wo birthday esto koli utata London niile ga-agbabi abụọ Otolo Nnewi ga-agbabi abụọ Anambra niile ga-agbabi abụọ ndị uli na ndị Nnewi tak ha niile ga-eri sasa ṅụọ gịbịa nga nọ na-eti akparị onwe go na mkpọkịrị ihe m yi gịrasị na m yipụrụ gị ya gịrasị m yipụrụ gị ị ga-anye si gị ọnụ ọjọọ ga-egbu gị ọsọkwa gị gara Chineke birthday gara Jehova birthday onye na-agara birthday ka nwunye m mma ọ ka nwunye m mma ele onye nwunye m ukwu arịsịwa gị na ya ka iji atere esta ilekwe nwunye gị ahụ anya n'ihu nwoke ọrịa chihu okwu kwụta ị nọkọtakwa nwunye gị ọrụ ahụ tụ ụlọ tete gị bịa lelee anya n'ihu nwoke ọpa ka were ihu kacha zụrụ ụkwụ n'elu nwunye gị wa akpa mgbudu na-enweghị ihe eji eme mkpọkọrọ ihe na-akpa aga nwoke lekwote odorogo mgbe ịlụrụ nwaanyị wote ekere nwoke na-abụ ya lụọ nwaanyị ote gaa lelee ebube chukwu since ọ bụrụ alụ esta ahụ ya etuta asha nwoke mma na-enwe laif kwụna nwa gị ịlụta nwunye gị ote gị kpọ ọchụchọrọ ote ke na-aga ma gị kawa nwunye gị mma gị na-anwụje gị na-eto anọkọtakwala kpọkpọ nwunye kpọ nkata arawa gị na-ebi n'ụlọ akpọkwụli ahụ akpọkwụlikwe nwunye m nwaanyị anọ nga kwehụrụ otu ọrụ ndị ma ka esi ebi ndụ ndị di ha na-alụzi ọma na ndị nwunye ha na ihe na-agaghị ụgwụ ụzọ amaala parakwa igwe gị kwa na m yipụrụ gị efe na biko Imo akwa ị ga-ebi ya na ị ga-eyipụrụ m akwa ebe a akwa iyi mmiri gị na-elawa ọgbasa m ị ga-eyipụrụ m akwa ebe a ọ agbasara obi na gị he enwere ụka na-ekwu ekwu asa a ga-eme ya eme ka agịda emeli ya isi ka ga-esi eme asị m iyi bụ akwa a ga-agbasa obi gị ihe ma iburu m akwa ọ masị bekee ka na-azụ moto biga mmanụ gị chịrị ọkịrịka wekọpụ chịka m uwe ga-awụ mmiri oke m ruo mmiri ka ji akwa bagara n'ime ihe nji aba mkpọkịrị ihe na-enweghị ihe ọkịrịka wekọpụ ka iji nga abịa ekeli nwoke m biko ọnụ ọjọọ ga-egbu gị jepụrụ m ya chịkwa m wewe igwe na-agaje ebe do chimefe wo egbe ọkpụkpụ ego iwe onye osi ọdọdiela m ịdọkara m ịnụteji mkpa ha ka m nụchi fim ọwadụ waịdị eshiri eshi na awụdo otu onye echiri m ya
agbakọrọ agbagote ma bụrụ chief droga m ya n'isi gị nwede m nọsọ ihe oche ote dụọ m riri ee ọwụdị mmadụ ga-adọgụ ke gị agụ na ọdụm agụ ha agbakote dọrie ego ilecha m anya maka m nọ na gị ọkịrịka wekọp gị nwede dị mkpa ha ka m gbaa m ọtọ ee obido igwe mmadụ ga-agba ọtọ maka agbada ọtọ gị pụta maji n'ọba aka stupid mbesan onwe ahụ na-ewugo onwe na m sị gị na esta okolie mara mma maka anya nwunye gị ị gara aga kpọrọ nwa nnụnụ kpara ka ukwu gị na ya biri ya nọ n'ụlọ gị etide gị ka ukwu kpara aka ukwu too esta na-agba mbọ nga alụlụ ya gị kweta maka ya ngide mote dọm riri ee ihe ọdụdọ kego ma ọdọ ọkwụlịkwụlị ga-adọ gị ma ọdịdị adọdọ gị dis wik gị kpọ m onye oshi mana ma ịgbara nkịtị ihe niile eme ngụ bụ iti gede ọnụ echi ka gị m tikpụrụ ọnụ gị kpọ m onye oshi nọnsens ma ọsọrọ gị ma ọsọ dị ga agacha na mbe dewe otu ụzọ chie ụzọ ọzọ emepe ebube chukwu lụtara nwaanyị ndị nnewi ewele m ọ na-akelu ụnụ ada alụ nọnsens esta iwe ezigbo nwaanyị adauli iwe ezigbo nwaanyị taa kwana ihe ha na gị esi ncheta ọmụmụ gị ogologo ndụ ka m na-arịọ n'isi ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ịmụọ na mụọ ị ga-amụkwa ọzọ ị ga-amụ gị n'ọnwa ote di gị sị gị close me gị si ya no closing not happy birthday my sister hapụ ka ndị dọwara m na mbọsị nta imechi ọnụ owere nchi thank you nye m akpụ ma ọsị nwere akpụ isi nwede akpụ ị ga-amakọ na ụmụ enwe akpụ ka ị ga-enwe mbịa nga ọdị ga-enwe akpụ nwere akpụ ji ege n'ọnụ gị mkpọ m onye osi All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.